Nenu nwoke odogwu m, nenu nụ nwoke, nenu nwa dị na nwoke. See my man now. Nna m, ịmaka tọnụgodo azụ ka m fụgodo akwa gị. Hey! Chineke nna m, ịkpọfego m nwoke m ji ego, nwoke m ji anya isi. Nna, telọkwara akwa gị a mfụ ya, ihe m ga-adashigodo ya bụ dollars, maka na ihe ọ kwara bụ "Don't be silly". Ọkwa ịbata ebe a na-eme mmemme, ụmụ nwa na-ahụ, ụmụ nwa na-ada, ha na-ebe na-eti ogene n'elu. Full option dị na nwoke. Nna m, ịnwaka o ịdịgodi ka nwoke si adị. Onye gbaa ya dụrọ ya ọdọ ka ha ga-anụ ụda egbe ndị nsọ, a ga-ama na mmadụ batara n'ọgbọ. Nna m, ịnwaka, ịnwaka o. Gaa n'udo, gaa gaa gosikene ha ihe iji azụ odogwu. Gaa gosikene ha na odogwu abụrụ guy name, na a na-etoru ya etoru. Ịnwaka o. I love you, baby. Mwah. All right, let me know when you come back, all right? I'll be here waiting for you. Bye.